naira ego chukwu adị agwụ agwụ ọkwa chukwu nwe ego 11 billion naira 11 bi Romike bonade achọba afụ na ọ dị Romike na badigi ya ọnwụ ụgbọ onye nwere ego akwa na-ebelu onye nwere ego na dị iche akwa na-ebelu nwa ogbenye na-adịkwa iche maka ife ga-ejikwa onye nwere ego na ọdị adị mana a ga-eje mbibi ma ọ bụ lani wekwa nwa ogbenye onye na-enwere ego na-afụju anya o nwere aka ịkọ nchọli ike ọlụ unu o nwere ife melede jibe nwe o nwere ife ndị yọba chukwu 1 billion o nwere ife ndị yọba chukwu 1 bi ọ bụ nke ọlụ unu ọ bụ nke ọlụ na akịkọ ọ bụ nke ọlụ na ife melu ndị iwe yọba chukwu 1 billion naira unazi mụkọ ọ bụ nke ọlụ na akịkọ onwere ofu mbọsị ntetelu lana ndeli iwe ego wee webe mụ mgbe nọdani wee bido chebe ụwa mụ wee cheketa ụwa mụ sepụlani wee bebebele wee yọba chukwu kele ụwa dododo achọlụ ka ịgọzielu ụmụ ndị oyi mụ ka ịgọzielu ụmụ ndị oyi mụ mmadụ 20 ka inyefe 11 billion naira mgbe gwachukwu kele ụwa biko ọ bụrụ na ịnụla ebele m biko mee ka kọtin mụ meghalịa obere oge kọtin mụ wee meghalịa wee were obere okwukwe kwụlụ ọtọ wee na-anya na windo m ọ bụrụ na windo m yoye mgbe jeze mechie windo m wee kpọkwa chukwu kelu wee n'iwe ọ dịka ọ bụ ikuku bụ ya lili kọtin mụ ọ bụrụ na ịnụ lepele mbelu gị chukwu olisa biko mezie ka kọtin omume ya li ọzọ ebe ọ bụ na Aliko Dangote onye Awụsa nwelu $20 billion Mike Adenuga onye Yoruba nwelu $15 billion Folorunsho Akija na Femi Otedola onye Yoruba na fa nwesịrị $10 billion chukwu olisa ọkwa ngị nwe ego ebe ọ bụ na ndị Awụsa na ndị Yoruba nwere bilibili na dọla gọzielu ụmụ ndị oyi mụ na naira kelu ụmụ ndị oyi mụ 11 billion naira ọ bụ na ị chọrọ ka chukwu nye gị 1 billion naira ngwa wenye aka enu 11 billion naira 11 billion naira ego chukwu abịa gwụọ agwụ ọkwa chukwu nwe ego 11 billion naira ebele na-elu ndị ọyị chukwu olisa dododo gozielu m ndị oyibo ebe ọ bụ na Aliko Dangote onye Awụsa nwere $20 billion ebe ọ bụ na Otedola onye Yoruba nwere $10 billion gozielu m ndị oyibo na naira 11 billion naira gozielu m ndị oyibo na bilibili Chief Vincent Ebumbola Adanki Zizi na Nnọfịa Dinosa Music Odogwuma Chukwu ga-enye gị 1 bi ngwa 11 billion naira bilibili na-aka mma ego naira etigo
bụrụ mba ka nwa m obi na-abalị oge n'ọkụ anaghị yọ n'isi n'ife ọbụla n'ihe ọlụ na ị ga-emela anyị eme nwata ka emeli ibi ya eziokwu na obi ga-adị ya mma ebe ọ bụ na ndị Awụsa na ndị Yoruba na fa nwere biliọnụ na dollars ya ka ndị wee debe afa ndị oyi m n'akwụkwọ nyaba akwụkwọ ka ndị wee bịa Chukwu Olisa ebe ọ bụ na ndị oyi m akpatasigo ego fadị na miliọn Chukwu Olisa n'isi na nwa mụla m ga-eto na nwata dosi ọdụ ogbe igbe nwata gbesie igbe na ọ ga-eje ije nwata jee kata ije na ọ ga-agba ọsọ o nwere ndị ego fafọlụ 30 million naira olue 1 billion Chukwu Olisa melufi ya o nwere ndị ego fafọlụ 400 million ka olue 1 billion naira Chukwu Olisa melufi ya o nwere ndị nke fafọlụ 700 million ka olue 1 billion o nwere onye Chukwu kelu n'ụwa ka afụfụ anyị lụọ obere ọlụ ka anyị nwee nnekwu ego anyị gbọsafịa ka anyị lafịa ọfụma ebe ibe anyị jelụtọ anyị je anya na ọ bụrụ na ị chọrọ ka Chukwu kelu ụwa nye gị 1 billion mgbe nye aka elu ngwa 1 billion naira 1 billion naira 1 billion naira Chukwu Olisa go Chukwu kelu ụwa dodogo ọkwa gị nwego ọ bụrụ na inye ndị oyi mmadụ 20 1 billion naira Chukwu Olisa na ego gị amagwo na ego Chukwu adị agwụ agwụ 1 billion naira 1 billion naira eji m listi m n'aka onye izizi nchọlụ ka inye 1 billion naira bụ Chief Sabe na-eji ndụ eze ọmọgọ na anya ọba dị ike ife dị na anya ọba n'ide mmiri eze ọmọgọ kenelu m lọlọ gị Dr. Lady Yuyu eji ndụ mmasị na chọdịbe eze nwanyị ọma nwunye eze ọmọgọ onye nze na-ekene yi oji mote mogo nwonyoba ezo mogo eliba gwagwoyim imala ezo mogo Chief Sabe na-eji ndụ eliba gwagwo Chukwu ga-enye 1 billion naira onye ji na ị na-enye ya onye nwere ego onye nwere ego na anyị ọba eze ọmọgọ oju na-eme ọgọ na Queen City North Carolina udogwu jelu Charlotte n'Amerika eze ọmọgọ elibe agwagwu ndị ọgọ Sabe na-eji ndụ patron ndị Enugu Rangers International onye nwere ego n'obodo ọgụ ime uwe na onye ili nwanne m n'ọmụme eze ọma elibe agwagwu na New York eze ọma Bambi onye nze nwa Amobi n'Ogidi anyị ejebe na Nsụka ka ndị kene ofu onye Nsụka jide ebube Chief Edwin na Sona amụla onye na-ego nke izizi na Nsụka nwa onye ihe aka odogwu jelu Thailand ga-ebute ike kalili ike mmadụ ili
inesi amụlụ onye na-ego na Nsụka ọ dịka ọpụtalụ n'enu ụwa lide ego mana ọ tala afụfụ wee gbaba mbọ wee jebe Thailand bute ike ka ike mmadụ ili onye ihe ka na Nsụka ezi oyimụ onye nze nwamba obi na-eke na amụlụ onye na-ego amụlụ onye na-amụ n'ihe Edwin na Sona amụlụ onye na-ego tenedu mụ lọlọ gị lọlọ agbọ mmachi ọna ezi nne m ụlọ nwunye amụlụ onye na-ego ezi nne m ụlụ chi na-emere enne m ụlụ mmeri Chukwu enne m ụlụ Chukwu Emeka ndị be amụlụ onye na-ego na Nsụka odogwu na-ataghị odogwu jelu Thailand bute ike nwanne ya ka na Nsụka amụlụ onye na-ego ọnwụ ụgbọala ezi nna gị n'ịkọla so na n'ikekwu na nna mụlụ odogwu na mana ezi nne gị na-ekwulu lọlọ Veronica ọ na obi nwanne nne mụla mụlụ onye ezi nne golibe n'aka Chukwu adịgolu nwa gị ife me na lọlọ Catherine ọ na doso na nna mụlụ onye na-ego amụlụ onye na Japan amụlụ onye na Thailand amụlụ onye na China German chief executive officer na Mekrota Odogwu aka na ugbo Tanmọtụ na China onye ka amụlụ mụ ego onye ya ga na Nsụka amụlụ onye na-ego Chukwu Olisa Dulumu ka njebe na wide mmiri ka njeke n'oyimu Chief Victor Nwaribakụ akwụgo na wide mmiri ugogbuzu ọchake onye wide dike Chairman Chief Executive Officer Harvester Hotel Suites Odogwu nwa Harvester Garden ebe anyị na-alacha ka n'ime Surulere nke dị na Lagos kemalụ Harvester Hotel n'Ọlụ Harvester Hotel n'Owerri n'Imo Steeti Odogwu onye nwere ego na wide mmiri oyimu akwụgo n'ịkaliga egwu ọkwanụ gị bụ onye izizi telu korota n'ime wide mmiri akwụgo n'osi n'aka Chukwu aka ndị wezi ndị ilofu achụ ya lezi n'akwụgo na ọ bụrụ akwụgo mele onwe ya eze n'ụwa akwụgo na wide akwụgo awa onye wide mmiri ugogbuzu ọchake Dynamic Bicycle Club Odogwu onye wide mmiri akwụgo awa ego gị from 400 million naira goes where 1 BCN Sports Odogwu na Harvester Hotel and Suites akwụgo n'ịkaliga egwu onye wide mmiri oyibo akwụgo na wide agbalụkwu ndị lofa ya n'oge ego gị akali gị fe ndị amụsụ na-atata akwụgo na wide ọ bụrụ na ịbịa ọzọ ndị ga-abụ ọgaranya na-ekwesị ekwesị akwụgo na wide $1 billion ego Igbo na aka mmanụ bilibili Chukwu si na nwa mụla mụ gedeto onye gụrụ milion ugelu na bilion maka Chukwu dị n'ifo na-eme
naira ebe ọ bụ na ndị Awụsa na Yoruba na-enwe bilibili na dollars Chukwu Olisa nye ndị oyibo biliọnụ na naira ego Chukwu adị agwụ agwụ ego Chukwu adị awụ isi ego Chukwu adị alụ afọ 11 billion naira 11 billion Chifu Ogbonni Innocent Udogwu Ezudogwu n'Urola n'Ideto n'Imo Steeti Udogwu kenelu m lọlọ gị lọlọ Chile Ezudogwu mama ejima ene m lu Precious na Osinachi Ezudogwu Junior Udogwu Inter-Agency Nigeria Limited onye Idato n'Igade Ezudogwu member n'okpuru Friends Club nke Nigeria Odogwu member n'Idato Committee of Friends Imo State Odogwu onye Urola n'Idato Chukwu Olisa Jenabia State ka iwelu 1 billion naira ka igozielu m oyimu Chief Solomon Kalu n'Igade emetumba udike nwenye ihe Chiọwa na Arochukwu Abia State onyoma n'Igade oji egbe azụ Odogwu Jelubele bulike ka nna onye mmemme kenelu m lọlọ gị lọlọ Wina Kalu amụ ihe metumba obi dị nwanyị ọma nwunye onye mmemme oji egbe azụ Ezinna mụlụ Daniel Ezinna mụlụ Chidozie Ezinna mụlụ Skola Victoria na Stephanie Enna mụlụ Priscilla onye ihe Chiọwa na Arochukwu Local Government CEO Dance Office International Limited Odogwu Jelubele butike oji egbe azụ executive member na Royal Fidelity Club nke dị na Bel Emetumba Udike oji egbe azụ Emetumba ndị ojoto n'ide mmiri ndị ekene nwanne m Chijioke Akụ na-eche nze Ijele n'ojoto n'ide mmiri ego na-ejije na Hong Kong n'Igade onye ojoto nwanne m onye nze na-ekene Ijele n'ojoto ego na-ejije kenelu m lọlọ gị lọlọ Tina Adakụ na-eche nze obi dị nwanyị ọma onye Ijele n'ojoto Ijele onye eze na village ezi nwa Igbo lili n'ojoto ogologo nwa n'Igade Odogwu jelu Hong Kong ego niile ejije Chukwu ga-enye gị gwa Nza anaghị ume Ogbuefi Donseli agaba ndị nze na ụmụ nze ka ise jee ofu nwa na-emetọ obodo mma obi na ala na-ebu ngụ n'ụba ya isi ngụ Odogwu jelu Brazil ga-ebute ike agaba ndị nze onye ụmụ Ogbuefi Donseli kenelu m lọlọ gị Lady Confidence Chimume na-eji nwanyị ọma bụ obi dị ya ezi nne mụlụ Munachi nne mụlụ Sochi ka ị ga-efe nne mụlụ Janna Ike nne mụlụ Somadina nwunye agara ndị nze na ụmụ
akụ nwata n'ogidi chairman chief executive officer Sadon Global Resources odogwu akụ nwata nwonye ogidi nwele nwanne nke m weli fige nyoyi nye nwanne yi Sadon na mbosi nke nwanne oyi na akụ nwata nwonye ogidi ka anyị na-akpọ akụ nwata odogwu Sadon onye ego ambassador na Pastor Club nke Nigeria Sadon n'ogidi nwele ezi nwa nwụzulike akụ nwata ndị ogidi jemọnụ nwanne nke mụ gidi nwele obodo dike gidi mụlụ gị ma fenye na gị nne Sadon onye ego akụ nwata Chief Emeka Okaro eze nwa n'ogidi uro fada onye ogidi nwanne nke mụ Emeka Maki onye ego na-ekene mi eze nwa emi Chief Emeka uro fada nwanne nke mụ eze nwa n'ogidi nwere nwanne onye abụrụ eze nwa Emeka Maki onye ogidi Chief Onyeka Ibalo Onyeka ọnwa ndị India na ndị ọba dike bọbụ nwa onye ọbọ imu ogbotogbo nwa onye ọba n'igade odogwu jeli ndị ga-ebuli ike bata ọlụmọ ọnwa ndị India ka ọbịa yiri m ọnwa ndị duso ọnwa ndị India bọbụ nwa onye ọba odogwu jeli ndị ga-ebute ike ọnwa kenelu mezi nne gị lọlọ Patience ibe agha ọdụgo nwanyị nne m ụlọ nwanyị ya bọbụ nwanyị ọnwa niile ti ọnwa jeli ndị ga-ebute ike nwoke malụ maka nwanyị ọnwa onye ego gị fọbụ 300 million oge 1 billion naira ọnwa n'indi billion naira kazi mma na bilibili 1 billion naira ego chukwu dị abụọ anyị ejebe n'ugwu ukwu Sida na-edozi omelagụ onye n'ugwu ukwu n'ụmụ nri na Igade odogwu jelu Mandela ga-ebuli ike Sida ebe ọ bụ na ndị Awụsa na ndị Yoruba na-enwe bilibili na dọlasị Chukwu nye gị 1 billion naira na ego Chukwu amagwụ ezi nwa ichi ya tamonye ka nnabọ Sida n'Enugu ukwu ezi nwa nri jefọ Sida kenelu mụ lọlọ gị Sheriff Omelagụ nwanyị ọcha enne mụlụ Sida Junior onye Enugu ukwu na ụmụnri ezi nwa ichi ya tamonye ọnwụ bụla ezi nne gị Sida nwanyị mana nwanye Enugu ukwu nọ ya obele nwa ka Chukwu dị na ru Chukwu ga-enye gị 1 billion onye njiwe mmalụ ojoto Chukwu Mokafọ dike ofu nwa na ojoto akwụdoleze na Mandela na-ekeneme ofu nwa kenelu m lọlọ Chika Okafọ evidence nwanyị ọma n'osobili ofu n'ofu onye ojoto dike ofu nwa ka mmadụ ili echeta obi ezi ike na ụlọ ọlọfi ofu n'ofu nwa Global Investment Limited onye gobili ezi nna m Obinna nna m
Chief Ugomi ihe dị mbụ Obi Obisachi Landi na Lagos Chairman ndị Obi na Lagos Steeti onye Iseke n'Igade Akatampo n'Iseke Obi n'Isachi Kenelu Mulolo gị Lolo ọ dị ihe dị mbụ ọ dị beze nwanyị ọma Ugebo Igbo n'Iseke etie mmanwụ na Lagos nwunye Akatampo n'Igade Obi n'Isachi dike Akatukwa dịgo n'ime Obi ndị Obi na Lagos Akatampo n'Iseke Wangwambi million naira Wangwambi onye chọrọ ka Chukwu nye familia wenye ka genu Ajulu nwata ife bulu nni ya osino mmananwu Mwejo nwata gịnị ka o ji n'aka osino bụ mmananwu Mwejo onye bụ nwata ndụ ọ na-agụkwa gị Mbolo na ka ife ga-eme ndị Igbo ka ndị Igbo wee mara ife Onwere ofu okwu nne m gwalụ m gbogbo tupu ọ naba mmụọ Nọnyedu ụmụ nwasadebe gwalụ m sị ife ji wee malụ ezigbo nwafọ Igbo na o nwere ife ga-enye nwafọ Igbo na gbogbo ka nwafọ Igbo tọ n'ụzọ anya ya lugo omenani wee mebeze na omenelu ọ bụrụ mgbe gboo ọ na-abụ nwoke nụsị ọgụ nwaanyị enwela akụkọ mana tata nwaanyị nụsịzi ọgụ nwoke abụrụ onye asịrị kedu ka ị ga-esi rapụ ubi nna gị lụrụ afịfịa rapụ ubi nna gị na-alụcha nke onye ọzọ ejelu m iti egwu na Abuja wee nesia prọpati ndị Igbo lụrụ na Abuja obi wee gbawa m
okokoko na ndị Igbo kpochisigo mmiri niile dị na Lagos lụsi anya ụlọ ọkwasị na kunu na amalụ onye kpalia ndị Igbo keduzi gwa m ofu onye Awụsa maọbụ onye Yoruba maọbụ Fulani nke lụrụ nọ na n'Igbo ọkwanụ development ka a na-achọ ọ bụ na ndị Igbo were ike fajalụ nọ na mba wee lụọ onye be anyị obere oge na be anyị ga-amakali London obere oge na be anyị ga-adị ka America ụfọdụ ndị Igbo ndị na-alụ nọ na mba ụfọdụ ndị na-alụ skyscrapers ilusia na n'Igbo be nna fa bi n'ụlọ akanya ilu ebe nna fa ụfọdụ bi n'aja ọtọ ndị Igbo anyị ga-ata ọnụ ụzọ ọ bụ eziokwu na mmadụ na-eje obodo oyibo golu n'obili onye nwelakwa ili wee welu fa niile wee wunye n'ofu nkata ọ bụ na nkata bịa naanị akwa niile afọ akụwa akụlulu na ọnya bụ nke afụla anya nke iloba anọba ya luo ife niile anyị na-alụ n'ogologo ụzọ ọkwa anaba ya luo ndị Igbo nata abụgbo eligokwa ndị Igbo ma fe nyere anyị chenji ya ka nji wee sị ndị Igbo ndo onye Igbo fụ ebe nwanne ya ga-esi wee dị mma o jepichie nya onye Igbo gosi nwanne ụzọ esi enweta ego ọchọ ka ogbu enyi egbue ka ogbu onye nyelụli aka ka o wee bụli abụ kasị ya na ndị Igbo afụrụ onwe fa n'anya nwatakịrị na-atụ ụlọ lụsịa ụlọ agwọla ọgwụ ugbu enyi egbue a na-achụ ndị Igbo a na-achụ onwe fa ndị Igbo na-elighị anyị na-enyere anyị chenji ma ncha ndị Igbo ndo ilusia na ndị Yoruba ifefe na-agba ndị Igbo bụ ọmọ Igbo SS money adeto ndị Igbo na-edozi Yoruba ilu Enugu Awụsa ifefe na-agba ndị Igbo bụ Danyiska ndị Igbo na-edozi ifefe anyị ga-atọ n'ụzọ ndị Igbo ndo a na-achụ ndị Igbo a na-achụ onwefa kedu mgbe ọ ga-ebi ndị Igbo ndo onye Igbo ofu ebe nwanne ya ga-esi n'iju afọ oje gbachie nya onye Igbo ofu ka nwanne ya na-aga n'iru ọ na-ekwunyere obi abụọ onye eze Nwamobi n'Ogidi ọgụkwa kọrọ m n'ọnụ tupu ndebe egwu ka nkọlu na obele akụkọ o nwere ofu ọmalịcha nwaanyị afịa bụ Nene malụ mma nwaanyị wee nụta di wee tụlụ ime ọ dịka ọ tụlụlụ ime di ya wee nwụọ Nene wee mesịa wee mụta ụmụ ịtọ ofu bụ yori ofu bụ anụka nke ọzọ bụlụ Igwebike eri mgbe di Nene ji wee nwụrụ ọnwụ Chukwu ka o ji wee melu di isi wabụ ụmụ Nene ọkpọba Chukwu Olisa biko nekwa ụmụ m mana nwa bụ Igwebike na ọ na-agba mbọ maka ọ dị ike ọlụ Nene wee fụ ya n'anya wee fụ Igwebike n'anya karịsịa ndị ọzọ anụka na-ayọrị fanabọ wee gbaka ka wee webe iwe wee bido na-emegide Igwebike ọ bụ na ebute nri ma kpọba Igwebike ji ekute
mmiri kwa aka tupu o jesi apụta fana bụ elisi anya bụ nni ọ bụ na mmadụ bụlụ ọgụ bịa be nene eweli igwe bụ ike tinye n'iru ọgụ ka o wee nwụrụ ọnwụ mana ofufe anụ ka na yori na marọ bụ na egbe a na-agba anyanwụ mgbụlagịrị ka na-ana n'iyi egbe a na-agba anyanwụ ebe a na-agba anyanwụ ọgbalụ mgbụlagịrị ka na-ana n'iyi chisim dị nwa mgbe dị obere nwa ebe a na-agba anyanwụ n'ogige ọgbalụ mgbụlagịrị ka na-ana n'iyi ebe a na-agba anyanwụ obere nwa nwanne elibe agwagwu mụ na chi nwa m n'ọdịda ọ bụ na ịgbakọ ọnya wepụ ị ga-ama na Naịjirịa bụ nene ndị Awụsa bụ anụka Yoruba bụ yori ndị Igbo bụ igwe bụ ike Igbo mụrụ mụ n'ọkwa na igwe bụ ike ọ bụ eziokwu na ndị Igbo na-anya furu onwe anyị n'anya ndị Igbo na-ata abụbo ọ bụ na udo ga-adị n'ala Igbo ọ ga-esi n'aka mụ na gị wee bido ọ ga-esi n'aka nwanne na nwanne bido o nwere onye ga-abụ nwanne ya ka ọ bụla odogwu ndị Igbo na feligokwa anyị ma fenyere anyị iche njinwa ya ka ndị wee lezi anya si ndị Igbo ndo mmadụ egbu na nwanne ya na nkịtị mmadụ ataji n'alụ nwanne ya anya n'ife ọma Chukwu melie nne n'ụwa bụo onye ṅụlialụ nwanne ya n'ife ọma Chukwu melie n'ife ọma nke ya dị n'ụzọ ndị Igbo dododo ndị Igbo ndo ndị Igbo ndo akụlụnụ nọ ya bụ nke afụla anya onye lụọ n'ezi ọrụ ọrụ ụlọ akụlụ na-amalụ onye kpalia ndị Igbo ka anyị nataba anyị onye Igbo kwebe nwanne ya ga-esi weli ha o jee gbachie ya onye Igbo gosi nwanne ụzọ esi enweta ego ọchọ ka o gbuzie nwanne ya o gbuzie nwanne ya ka ọ bụlie bụ ọkasị akasị Chukwuolisa chebelu m onye ka amalụkwue jetu prọfesọ amalụkwue nwanne akweze na South Africa amaka mmiri ezo na ndị ga-afụ isi ya amalụkwue mesie n'ọganimma ndị Igbo ndo
gị na gbaka m mbọ bụ ego nni wee nọdụzie nkịtị n'enu ụwa nụ maka na onye nọ nkịtị nọ na lili aga na nụ ọgụ n'ụwa nụ tupu polisi abịa ifugo bụ ka o wee dị mma n'enu ụwa nụ ị ga-eme gịnị bụ n'egede gị isi ebe onye nọ kachi ya nọ n'ụwa ebe onye dala adakachi ya kwaturu ya mana onye nye na chi ya dị na mmanụ ụwa nụ ụkwụ aja kpọpịa n'ije ọ bụrụ onye bụ ụzọ gbaba ọsọ na-ebu ụzọ gbalụ ọ bụrụ onye gbalụ ụzọ ji akasi eleta ego ije ụwa si na chi nụ ọ bụrụ onye si na ọ ga-akasị na akasị ọkasị dị n'aka Chukwu Chief Sir Virginus Onyebuchi Egolu ọ natalụ dike mma na ụmụaka ọlụ iyi na lọlọ gị Dr. Mrs. Blessing Chinyere Egolu Osodiakpa tak ọdịbeze nwunye ọ natalụ dike mma ọ natalụ dike obele nwa nwanyị ụmụaka ọlụ eze Chinawalu di otu nne ọgbata ọzụọ odogwu ụmụaka ji dị ebube enwanye ụmụaka ọlụ na-ediso kenelu ọdịbeze eze Chinawalu di ezi nne m ụlụ Chinenye Victor Onyebuchi ahụnwelote nna ezi nne m ụlụ Victory Chinedu Onyebuchi nwaji obi nne ya ezi nne m ụlụ Soromjajima Sofia Onyebuchi nne m ụlụ Ifunanya Olivia Onyebuchi ndị bụ natalụ dike mma ezi nwa Egolu enwanye ụmụaka ọlụ onye ọma n'igadi ịnatalụ dike mma na Mozambique kinachi CEO Powerline Limited onye ọma na dede Mozambique ọ natalụ dike Pioneer Old Imo Association Founder Oluwan Dede Mozambique Patron Oluwan ịnatalụ dike okpotokpo onye eze nwagbo niile keleghị ọ natalụ dike onwekwerozi kafanọdụ late Moses Anozie Egolu Chimereze one of ụmụaka Nnọka na late Lolo Ezinne Roslyn Egolu ka nkenezi nwanne natalụ dike Chief Kenneth Ike Egolu Ogbuworuzo one Ikemba ụmụaka CEO IKES International na Mbula Mozambique Elias Uzamaka Egolu Uzo Test Investment na Mbula Mozambique na Maryland na USA Dr. Charles Uche Egolu Respiratory Care Practitioner na New Jersey, USA ịnatalụ dike mma
bili eze chi na waluji enwenyu maka oyimuo obele nwa chukwu gozili oyimu golibe na nne m weme nkonye lili kogwana aṅụli onye nwelu kogwana mmụọ nnedu enwenyu maka oyimuo inadalu dike onye ọma na dete Mozambique ọbazozuọra obodo gbanwa nwonye olunigali onye bụ chi nwa ego olu ọnadalu dike onye ụmụaka Emeka Nwezigwe MCAS Investment Limited Ugomba 1 Engineer Vitalis Onyema Civil Engineer Yina Lolo Caroline Chinyere Onyema ndị ọmasị ọpanụmakọlụ Prince Odinaka Vincent Egbuchilem Ochendu Mogbenye Onyoma gburugburu 1 na Mbiyaka City Onyoma Nidimma CEO St. Vino Limited Real Estate Kineme Machineme na Thailand Chief Abunike Nwokike Omesile Fumbosi na Dede Bili Onyoma na Nnobi Nidemili Ojefie Moko Chidi Nnadi Aguchegwe N'Esiachiolu CEO Press Mega Center Inatalu Dike Mma Obodo Gbanwa nwonye ụmụakọlụ bili Chimezie Franklin Eje agbanwe $1 n'ụmụakọlụ Isisi Kenezi nne na nna ya Mr. and Mrs. Anthony Eje Ifeanyi Okoye Odogwu Sagra Ita na Mozambique Omeka Nneni Sofia Obinna Idebulem Akwụkwọ Chukwu delu na Nyoba Enyi na South Chief Emeka Okoro Onyema Nyibuso Etekwe Dike Pakaje na South Africa Onyema Kina Odogwu Jobe Honorable Oluchi Uzoma Anu Wibi Okenyi Sundaba Wenyi Sundaba Onyema Nigadi Odina Mwema Akonolo Chancellor Royal Committee of Friends and South Africa Speaker Enyimba Social Club International South African Chapter Onyebuchi Nwego Olu Okibakwulu Mmili N'imu makọlụ sonye bụ na Jakulue Ikwalu ụzọ Tekolota Itinjela ọdụ Development Ikine Menu makọlụ Akachukwu n'oge adịghị gị oyiyo Niru Kika na-ege
welibe enwere maka onye ma odogwu na Mozambique mana nwe yiro nne no ga-eyi nna nwanyị na-amụta nwa nwoke na-agba kebe ọ bụrụ maka obele nwa m Chijindu na nne m ụlụ Chijindu wee tote wee kpọ n'ihe mama achọlụ ka ịgwa m ife ngabụ ma nto nne ya wee kpọ nya Chijindu ọza nwa m na ị nwere ike ịbụ lọya ị nwere ike ịbụ dọkịta ma ọ bụ bụrụ onye amụma mana ọ bụ Chukwu jekwu ife ga-abụ Chijindu wee pụta ụwa wee bido akwụkwọ wee gụọ na Aniokwu praịmarị skuul gụsịa wee jebe Sikesi gụba akwụkwọ gụsịa akwụkwọ wee jebe n'Ụnọhalus ọ bụ n'Ụnọhalus gụsịa akwụkwọ wee pụta maka n'elu ụwa bụ onye na-akala aka ya ọ bụ na ị ga-abụ lọya Chukwu kele ụwa malụgo ọ bụ na ị ga-azụ afịa na Chukwu kele ụwa mago ọ bụ na ị ga-abụ fada nọdị Chukwu n'aka ife onye ga-abụ n'elu ụwa ka ọ ga-abụ lele Chijindu wee jebe Enugu steeti wee sobe Martin Nnanyelugo oke nkụ na ndị obi ọnwụ mesili gbu oke nkụ na ndị obi ọ naba obodo Ijite Chijindu wee taba afụfụ wee zụba afọ ya zụba afịa dị iche n'iche ọzụ katazi afịa ma ego ekwere abịa ọgbakata mbọ ma ego yibe kwere abịa o wee mesịa wee sobe Chief Innocent Chukwuma Innocent na Nnewi ịma na mmadụ ka Chukwu ji agọzi mmadụ aka Chukwu wee dịla obele nwa m Chijindu wee bido wee mebe ọfụma nyagoji wee zaba ọka dị na Kalama ịmala ife bụ ọka bụ mkpụrụ osisi a na-ata ata Kalama bụ bọtụlụ n'oyibo ọka dị na Kalama na Nnobi ka na-akpọ ọka dị na Kalama onye Nnobi abalụ
onye nnobi n'ide mmiri ọkalibi na kalama nwanne onye abụrụ onye nnobi abalị ugwu chiji ndụ obele nwachi eji ndụ n'aka onye nnobi dike onye ọcha bịara ụwa n'oji ọkọ onye nnobi dike ọka dị na kalama ọka dị na kalama onye nnobi n'ide kenọ onye dị bụ ọka dị na kalama onye dị bụ ọka dị na kalama chichi ji ndụ nna anyị elugo ọka dị na kalama ọka dị na kalama n'ụmụagụ na nnobi onye nnobi n'ide mmiri nwanne m ka nna pọ nwanne dị na mba n'obeledu agụ nwa lọyi n'ụmụagụ chairman chief executive officer Divanos Investment Limited Odogwu Caterpillar pass ka eji wee mmalụ Odogwu oji Caterpillar pass eme ọgọ n'ibu nsọ ọnwụ ụgbụla ezi nna gị ọnaba si joli ezefulukwe na nnobi nọ n'ala na mana ezi nne m ụlọ ka nọ n'ọfụ lọlọrụ eji na nna nye elugo nwanyị a na-ekili afọ m ụlọ ka dị na kalama na nnobi ezi nne egolibe n'aka Chukwu dị nwa gị na-arụ onye m ụlọ Odogwu na ọ ga na-egoli ọka dị na kalama onye nnobi dike ọka niile nwe aṅụli monde to monde ọka niile na kalama Odogwu aka Chukwu dị na-arụ onye nnobi na-abalị ukwu ndị ka onye eze na-akpọ ọka dị na kalama onye nnobi abalị ugwu onye nnobi n'ide mmiri ọka dike onye ụmụagụ na nnobi chidi ndụ nna elugo onye ọcha bịara ụwa n'oji ụbọchị ọgbọ nwa nwere nnobi Odogwu ọka dị na kalama Ụdọkọ mmiri n'Enugu steeti Odogwu oji Caterpillar pass eme ọgọ onye nnobi abalị ugwu ọka dị na kalama oji Caterpillar pass eme ọgọ imụọ ọka dị na kalama ọka dị na kalama mesi mpọtụ onye nnobi abalị ugwu onye nnobi n'ide ka nna pọ ọka onye ego ọka dị na kalama agụ nwere oyi n'ụmụ agụ agụ nwere oyi n'ụmụ agụ nnobi oyi ka na-agosi agosi na nwanne dị n'ọbala nne n'ụwa ka nke na-ebu ụmụnne ọka na fadi ya ezi ụmụnne ọka dị na kalama Pastor Imanna Nyelugo onye amụma Chukwu na-ekene mi Word of Fire Ministry n'ime Ọnịcha do nwanne ọka na nnobi onye nze keneyi Simon Nyelugo ide ibutaku na nnobi dike ide ibutaku na Abuja ka ị na-achụ onye nnobi nwanne ọka onye nze na-ekene yi Rafael Nyelugo Rafeco Investment Limited onye nnobi n'Iduso Rafeco nwanne onye abụrụ ya Nelus Nyelugo ke Nelus International Limited Odogwu
mechala ofu mbọsị na Nnobi onye Nnobi n'abalị ukwu n'Igade iwu Chukwu nna nyelugo ogbenye obi ya dị ọcha oji mgbagwụgwọ na mgbọlọgwụ agwọ ọrịa ogbenye obi ya dị ọcha nwanne ọka dị na Kalama ka nje na Nnewi ọkasị m uke n'odogwu Chief Innocent Chukwuma Usukpulu Igbo onye Nnewi n'Igade ife dị asọ Nnewi onye ọma n'Igade Innocent Mbamonye ukwu onye Nnewi bodogwu ọga imela obele nwa onye Nnobi ya ka ọka dị na Kalama na-enye ekene Usukpulu Igbo dogwu Innocent na Nnewi Innocent moto ofu onye na-eme moto na Nnewi Usukpulu Igbo ife dị asọ na Nnewi ife dị asọ na Nnewi mba ama onye ukwu obodo ọgbọ onye Nnewi ọgamaka onye nwere ọgọ mere onye nwere uche maka echi mbọsị o letela ọgọ kwụ ụgwọ ọgọ mba ama onye ukwu ọka dị na Kalama onye Nnobi ike nye nsị mụ kene mba ama onye ukwu Innocent na Nnewi Chief Edwin Uba Dundum na Nnobi dike Dundum na ala nsọ dị Igade ọka dị na Kalama n'anya si mụ kene Chief Jude Obiagwu Ezisi Obi dị Igbo na Nnobi afọ ise na South Africa odogwu ise na ise na ala nsọ Chairman Visit Hotels onye ego obodo ọgbọ nwa m onye nze na-ekene afọ ise ezisi Jude Obiagwu kenelu m lọlọ dị n'ime Obiagwu ezinne m Chukwu dalụ afọ ise na ala nsọ Jude Obiagwu Chairman Visit Hotel Evangelist Paul Okwudili Chukwu nọra anụ nyiri onye ụsa n'ide mmiri Bamijo nwa Jizọs na Nialo Ababa na Wanu n'Idoma Kingdom Chairman Chief Executive Officer Okwu God Group of Company Oke ọkpacha na-eyile akwa na Anambra Steeti Bamijo nwa Jizọs nwonye alụdo Chief Ositi Ifedigbo Osimak West African Limited Nwachinemelu nwonye agụlụ na nyocha Osimak nwonye agụlụ na-ekene Chief Ifeanyi Godwin Ọkpala Ọzọ Nwokoye nwonye agụlụ n'Igade ezi nwa Ọkpala ọkasị m kene Chief Afọja Majoaki na-emenike eze ọmọgọ na Niagulu pọmpụ na-agba agba na Niagulu Big C Cosmetics Limited odogwu pọmpụ ni na-agba agba nwonye agụlụ ọka dị na Kalama si m kene Chief Ekene Ajunwa mmọnwụ ndị ilo n'ụmụ awụlụ Ikemba nwonye ụmụ awụlụ abọgụde ọpịakọpịa nwonye ụmụ awụlụ n'Igade ndeli atụ egwu n'ime ndeli oyimo mmọnwụ ndị ilo nwonye ụmụ awụlụ n'Ịnabịa Chief Chukwu Mokafọ ofu nwa nwonye ojoto dike ofu nwa ka mmadụ ili n'ojoto odogwu akwụdola eze nwonye ojoto ọkasị m kene Chief Peter Mmadụ Eke alụsị obeledu n'Ibuso ọka dị na Kalama si m kene Chief Enes Ifedili Chukwu Zụagụ obele nwa n'ebe agụ mbọ onye obeledu n'Igade akala nze Pọkinsi nọ n'Ibuso obele nwa dị n'ebe
osite jidaku ezebu n'afọ na nnobi n'ide mmiri udogwu jelu South Africa butike Chairman Chief Executive Officer Macro Wine Shop n'Enugu State ezebu n'afọ na nnobi udogwu ọkadị na kala masị m kene ezebu n'afọ osita jina ezebu n'afọ na nnobi Government pikin Special Advisor Governor of Enugu State on Capital Territory onye nnobi n'ide mmiri udogwu jelu South Africa butike Honorable osite ejidaku emebi ifego ezebu n'afọ onye nnobi ọkadị na kalama manya si mụ keneyi ezebu n'afọ egwu nneti lodogwu ndụ nna njelugo dike ọkadị na kalama ka nna kpọ nwanne dị na mba n'obeledu agụ nwelọyi n'ụmụagụ onye nnobi abalukwu onye nnobi n'ide mmiri na igade obodogbo nwa m onye nze nwa m obi ekeneyi ọkanidi na kalama ọka bụ onye nnobi ọkanidi na kalama ọgaranya obi ọcha ọgaranya na-enwe aṅụrị ọkanidi na kalama onye nnobi onye nze nwa Amobi n'Ogidi anyị ejebe na Nsụka ka njeke n'ofu onye Nsụka jide ebube Chief Edwin Asona amụlụ onye na-ego nke izizi na Nsụka nwa onye ihe aka odogwu jelu Thailand ga-ebutike kalilike mmadụ ili inesi amụlụ onye na-ego na Nsụka ọ dịka ọpụtalụ n'enu ụwa libe ego mana ọ tala afụfụ wee gbaba mbọ wee jebe Thailand butike ka ike mmadụ ili onye ihe aka na Nsụka ezi oyimu onye nze nwa Amobi na-eke na amụlụ onye na-ego amụlụ onye na-amụ Edwin Asona amụlụ onye na-ego tenedu m lọlọ gị lọlọ agbọmma mmachi ọna ezi nne m ụlọ nwunye amụlụ onye na-ego ezi nne m ụlụ chi na-emere enne m ụlụ mmeri Chukwu enne m ụlụ Chukwu Emeka ndị be amụlụ onye na-ego na Nsụka odogwu na-ataghị odogwu jelu Thailand butike onye ya aka na Nsụka amụlụ onye na-ego ọnwụ ụgbọụlọ ezi nna gị n'ikola so na n'ikekwu na nna mụlụ odogwu na mana ezi nne gị na-ekwulu lọlọ Veronica ọna obi nwanne enne mụla mụlụ onye ezi
gị ife me na lọlọ karịrị nọ na doso na nna amụlụ onye amụlụ onye na Japan amụlụ onye na Thailand 1 billion naira 1 billion naira 1 billion naira Chukwu Olisado Chukwu kelu ụwa dododo ọkwa gị nwego ọ bụrụ na inye ndị oyibo mmadụ 1 billion naira Chukwu Olisado ego gị amagwo ego Chukwu adị agwụ agwụ 1 billion naira 1 billion naira eji m listi m n'aka onye izizi nchọlụ ka inye 1 billion naira bụ Chief Sabe na-eji ndụ Ezeomogo na Aniọba dike ife dị na Aniọba n'ide mmiri Ezeomogo kenelu m lọlọ gị Dr. Lady Yuyu eji ndụ mmasị na chọdịbe eze nwanyị ọma nwunye Ezeomogo onye nze na-ekene yi oji mote mogo Aniọba Ezeomogo elibe agwagwoghị m ịmala Ezeomogo Chief Sabe na-eji ndụ elibe agwagwo Chukwu ga-enye gị 1 billion naira onye gị na ị na-enye ya eli onye nwere ego onye nwere ego na Aniọba Ezeomogo Ojunemogo na Queen City North Carolina udogwu jelu Charlotte n'Amerika Ezeomogo elibe agwagwu ndị Sabe na-eji ndụ patron ndị Enugu Rangers International onye nwere ego n'obodo bido chebe ụwa m wecheketa ụwa m sepụlani wee bebebele weyoba Chukwu kele ụwa dododo achọlụ ka ịgọzielu m ndị oyi m mmadụ 20 ka inyefe 1 billion naira mgbe gwa Chukwu kele ụwa biko ọ bụrụ na ịnụla ebele m biko mee ka kọtin mụ meghalịa obele oge kọtin m wee meghalịa wee were obele okwukwe kwụlụ ọtọ wee na-anya na windo m ọ bụrụ na windo m yoye mgbe jeze mechie windo m wee kpọkwa Chukwu kelu wee n'iwe ọ dịka ọ bụ ikuku bụ ya lili kọtin m ọ bụrụ na ịnụla ekpele mbelu gị Chukwu Olisa biko mezie ka kọtin m meghali ọzọ ebe ọ bụ na Aliko Dangote onye Awụsa nwelu $20 billion Mike Adenuga onye Yoruba nwelu $15 billion Folorunsho Kija na Femi Otedola onye Yoruba na fa nwesịrị $10 billion Chukwu Olisa ọkwa gị nwe ego ebe ọ bụ na ndị Awụsa na ndị Yoruba nwelu bilibili na dọla gọzielu m ndị oyi m na naira kelu m ndị oyi m 1 billion naira ọ bụ na ị chọrọ ka Chukwu nye gị 1 billion naira ngwa wenye aka enu 1 billion naira 1 billion naira ego Chukwu abịa gwụọ ọkwa Chukwu nwe ego 1 billion
gọzielu ndị oyi Chukwu Olisa dododo gọzielu m ndị oyibo ebe ọ bụ na Aliko Dangote onye Hausa nwere $20 billion ebe ọ bụ na Otedola onye Yoruba nwere $10 billion gọzielu m ndị oyibo na naira 11 billion naira gọzielu m ndị oyibo na bilibili Chief Vincent Ebumbola Adanki Izizi na Nnọfịa Dinoso Music Odogwuma Chukwu ga-enye gị 1 billion naira bilibili na-aga mma ego naira etigo mba ka nwa m obi na baloge n'ọkwa anaghị iyo n'isi n'ife ọbụla n'ihe ọlụ na ị ga-emela anyị eme nwata ka emeli ibi ya eziokwu na obi ga-adị ya mma ebe ọ bụ na ndị Hausa na ndị Yoruba na fa nwere $billion ya ka ndị wee debe afa ndị oyim n'akwụkwọ nyaba akwụkwọ ka ndị wee bịa Chukwu Olisa ebe ọ bụ na ndị oyim akpatasigo ego fadị na million Chukwu Olisa n'isi na nwa mụla m ga-eto na nwata dosi ọdụ ogbe igbe nwata gbesie igbe na ọ ga-eje ije nwata jekata ije na ọ ga-agba ọsọ o nwere ndị ego fafọlụ 30 million naira olue 1 billion Chukwu Olisa melufi ya o nwere ndị ego fafọlụ 400 million ka olue 1 billion naira Chukwu Olisa melufi ya o nwere ndị nke fafọlụ 700 million ka olue 1 billion o nwere onye Chukwu kelu n'ụwa ka afụfụ anyị lụọ obere ọlụ ka anyị nwee nnekwu ego anyị gbọsafịa ka anyị lafịa ọfụma ebe ibe anyị jelụtọ anyị ji anya na ọ bụrụ na ị chọrọ ka Chukwu kelu ụwa nye gị 1 billion mgbe nye aka elu ngwa 1 billion ego Chukwu adị agwụ agwụ ọkwa Chukwu nwe ego 1 billion naira 1 billion ife adịrọ mma ike bụ na dị
achọba afụ na ọ dịrọ mma ịkọ na badigi ọnwụ ụgbọ onye nwere ego akwa na-ebelu onye nwere ego na dị iche akwa na-ebelu nwa ogbenye na-adịkwa iche maka ife ga-ejikwa onye nwere ego n'ọdị adị mana a ga-eje mbibi ma ọ bụ lani wekwa nwa ogbenye onye na-enwere ego na-afụju anya o nwere aka ịkọ nchọla ike ọlụ unu o nwere ife melede jibe nwe o nwere ife ndị yọba chukwu 1 billion o nwere ife ndị yọba chukwu 1 bi ọ bụ nke ọlụ unu ọ bụ nke ọlụ na akịkọ ọ bụ nke ọlụ na ife melu ndị igwe yọba chukwu 1 billion naira una si mụ kọọ ọ bụ nke ọlụ na akịkọ o nwere ofu mbọsị ntetelu lana ndeli iwe ego wee webe mụ mgbe nọdụ anyị wee